Ụmụnne m ndị Igbo, ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Biko, onye ọbụla nwetara ozi a, nyere m aka tụsara m ya bụ ozi ka o rukwuru ezinụlọ nwanne anyị nwaanyị a bụ onye nke na-efu ụzọ, onye nke a hụrụ na n'obodo Uruagụ Nnewi na steeti Anambra. Ya bụ nwanne anyị nwaanyị, onye kọwara onwe ya dịka Ogechukwu Nwaolisa, bụ onye obodo Nkwere Ụmụnnachi. Ma ọnọdụ ọ nọ n'ime ya ugbu a bụ ọnọdụ a na-asị na agharị gbara mmadụ, n'ihi na ọ maghị ebe ọ nọ, ọ maghị dị otu o si wee rute na ya bụ ebe. Ma ya bụ ọnọdụ ọ nọ na ya bụ nnọọ naanị ihe a jụrụ ya ka ọ na-aza, ọ bụchaghị dị ihe niile a jụrụ ya ka ọ zachanwụrụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede. Ya mere ọ ga-aka mma ka anyị tinye ike n'anya n'ihe onyonyo a ka anyị hụ ka ya bụ nwanne anyị nwaanyị si wee kọwaa onwe ya. Ma dịka ị na-etinye anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke, nwanne m nwaanyị, naanị otu ihe ọma ị ga-emere m bụ inyere m aka tụsa ya bụ ozi ka o rukwuru ezinụlọ ya bụ nwanne anyị nwaanyị, makwa na rukwuru onye ọbụla ma ya, maọbụ onye ọbụla ga-enye nwa aka rukwuru ezinụlọ ya, ka ha mara ebe na otu ha ga-esi eji akpọrọ nwa ha. Echefukwala na ebe nsi ewetara gị ya bụ ozi bụ n'ụlọ ozi ndị sim.si ha Asịrị FM. Aka ma bụkwa nwanne gị nwoke na ezigbo enyi gị nwoke, 042 Solex, onye akụkọ ụwa, iru akwụkwọ efere mba ụwa. Ka emesịanụ. Nne, kedu afa gị? Ogechukwu Nwaolisa. Ogechukwu onye? Ogechukwu Nwaolisa. Nwaolisa. Onye ebee ka ịwụ? Onye Nkwele Ụmụnachi. Nkwele Ụmụnachi. Mm. Ebeezi ka ị na-eje kịta wee bịawa Nnewi? Nnewi. Kedu onye gị na ya bi? Onye mụ na ya bi. Mụ na Luke Nwaolisa na Franka Nwaolisa. Ee, do biko, ndị be anyị, olu onye ahụ onye anyị nweta, somebody kwe bịa na nke anyị na mgbede a, mana ị na-anya ụnụ ya afụ na etu o si ekwu okwu na ahụ uche ya adịchaghị n'ife ọ na-ekwu. Ọ na-efu ụzọ. Ọ sị na ọwụ onye Nkwele. Ebee ka ikwu Nkwele Ụmụnnachi? So biko, onwe ndị Nkwele Ụmụnnachi ma ka ị forward ọrụ ha message a ka a maa na ya ama etu a esi wee locate nwunye nne ya. Anya mmiri makwulie and o bu bucket n'aka. Ee, ọ nọ n'Uruagụ Nnewi, n'Uruagụ. Ọ nọ na ndị Eze Nwankwọ n'Uruagụ Nnewi. Ọ bụrụ na unu nwee nwee ike ịtụsa message a ka a mara etu a esi wee locate nwunye. Daalụnụ.